Igwe ji eme ego. Kwụrụ ọtọ. Oge ịchụ aja erugo. Oge ịchụ aja n'igwe na-akpụrụ gị ego eruo. Ọbara nwa agbọghọ na-amaghị nwoke izechicha ya igwe na-akpụrụ gị ego ka i wee na-abawanye dịka ndị otu anyị si abawanye. Ọ bụrụ na imeghe otu a iwe otu anyị esi malite, a ga-eji ọbara gị sacha igwe ndị ọzọ. Nna anyị ọbara mmemme dịka isiri kwuo, anụgo m dịka isiri kwuo, ọgala ma m ihe o riri mụ iji aba amati iji akpata ego n'ụbọchị nke taa. Adachọrọ m ịgachi gị azụ tụwa ochie m. Ihe ọ bụla isi m mee mmemme ya. Onye lara ụla Alega imo na ekwentị ya nzute na ọdụ afọ Ifeanyị abịa mbịa lelere ekwentị enwee nọmba m akala igwe mfu n'ime ya mbịa na-akpụ ya ọla asa ọkwa beva ka anyị nọ ya ọ ya nyere ya sị m bịawa ọ beva ka ịfụla anyị gara ibe mana ịfụ nwa ahụ oge m na-afụ ya na foto na-akpata onyinye kpọbịa egwuzi n'oge kpọbịa ya ka m na-akpọ ife ị na-agba m okwu ụka hapụgodo ụka kama kpọbịa ọ ga ha ọ bụ na inwe asa mara mma ọkwa na ọkpọ nkụ ọkpọkịrị ịkpọ oke PO pụtawaga na anọ m na amabe nna o nekwa ihe m na-agwa gị hey tomato jos hey agbakrụtin tomato ọnụ ugwu ka onye ara kpọdịrị m oku mụnwa onye ara alịka ọ gị nwa ka ọ na-akpọ onye ara je ka ije
Ọngụnwa kpọrọ m n'ekwentị. Ọmụnụ. Ngụnwa kpọrọ m na. Ọkpọ nkụ kpọrọ gị na fon. Ọkpọ nkụ kpọrọ gị na fon. Nna ya ka m gwa gị. Wụchasịa ntị gị ọfụma. Gee m ntị. Mbọsị ọzọ ị ga-anwa anwa kpọọ m n'ekwentị. Mmegị ihe m ga-eme gị. Ike ekweta. Negodi ka ọ dị. Negodi. Nkịta lata gị anya. Ọmagala mba bụ m. Echekwala eche chọọ ihe ga-abara guru. Na ebe a chọgharịbụ ụmụ nwaanyị na-achụgharị ụmụ nwaanyị n'ike n'ike. Ọ dị ka na-ekpozi ọwọ. Yala. Kama ndị bụnụ ga na-aṅụrị na mbara ịtụpụba ndị afọ. Na-ekwu dị mmadụ. Kpọpa nkịtị. Emi na-echebụ m nọọ ezigbo mmadụ ka ị jere ịkpọ. Ama m na-akpa benchi ya. Amarọ m nọọ ka onye ọchị. Na mechipụ gị ọnụ. Ọkwa maka akpa benchi ya ka iji bịa dọpụta m n'ụlọ su ụmụ nga. Rapụzie ụlọ nsọ a na-eje. Ọ bụ efu nwa. Ọ bụrụ ndị dị ka gị ka ọ na-achọ. Ndị ya na afa na-emekọsị ibe bụ ọdụka Okechukwu, ọdụka mmadụ ntu ọ dị ya. Ọ bụrụ ndị dị ka gị. Ọ kara m mma na njere n'ụlọ nzukọ ga-agbara egwu. Nna m nọ ese bịara iwere ọbụm ka ọ bụ gị. M bịara ịma ka isi ele akpati ya. Ka isi ele? Ha nyere m ọfụma. Enwe ndị ọzọ dị n'ime. Anyị aba n'ime je mana ndị adịghị ebe a dịkwa mma. Ka m kene gị nke a nsogbu adị ọ bụ nke a ka ịchọ adị n'eresi. Ka m gwa gị nke bụ eziokwu na ọ bụla ịchọ a mere gị ndị ụbọchị dị ndị bịa. Nke a free size. Mana ọ bụzie na onye ahụ ebuzie rụpụ nke bụ nnukwu ka agaba na nke a ego ole? Nke a ị ga-enye m ya 100. Nke a nye m ya 70. Nke a free size. Arụ ya ọfụma. Nwee ike imepe ya? Onwe ihe ọzọ m na-arụ ọsị ma nwee ike imepe. Anyị na-adị rụọ ọrụ ọfụma ị na-anya efu na ọ dị adị mma mmadụ nọcha n'ụwa ata ọgwụgwọ ọtabakwa afọ ya ka anyị ji anyị na-etinye ekụbọ ndị ebe ahụ. Ị chọrọ ịbanye n'ime ya ịbatụ? Metizie. Mba, baa ya anyị na-abanye onwe ihe ọ bụ m ka ọ bụ gị ọ ka ga-erukwe gị aka. Ibe ego Ịma ihe mere ka ndị bute ambulance. Ka ndị bute ambulance ama abịa. Ị naghị eburu ya ozugbo? Ka m bute ambulance. Anyị nwekwe ndị ga-eji isi ebutere gị ya otu o si wee dị anyị ugbu ezigbo ndị ahịa dị. Ambulance ga-egbu oge nyegodi m ego nye m ego hapụzi okwu mbunata ya anyị ga-ama ka anyị si ga-eburu ya. Ngwa
nụpụta nna na-eche m na ike eburu ihe a ugbu a ọ bụrụ na a ga-ebutere gị ebutere nụ gị anụ nke adịghị izu ụka na-abụ nwere onye jụrụ mma mgbasa ka ọkwa ka na ji abụ mmanya na Chineke ọkwago masị mmadụ bido ofu ihe na ị ga-esi na ya wee gọzie si na ya agọzie m nụnụ bịa ya ọkọ nwa ife mme Hey, ewo, ewo, I don't know. What an umma. Thank you. Kizi kiswe, matters of buying, not a room. Alika, my brother. You know, when our father died, he dropped a note. So through that note, I was able to locate the address to our village. If we here in our son, on a bill, not no for the not one or Becky Kuku or Kufu, my tell come Jogo. Kiki is a hot in him, Madame Adama Hotacha in Nefu. No, in a Since I was 3 years, I and Dad left this village. So, and over there in Lagos, he's not always around. So the little one he speak, I'm able to understand the Igbo dialect, which is my own dialect, but I'm unable to speak. But I believe with you now, I will pick up. I'm a kuzichara again now, so bye. And I'll see you off, ma. Oh, Alika. Enwe gumo nyamuni haya na ano. Ụfọdụ oge mmajebekwane ọrụ mụ na mmadụ anọrọ kwa n'ụlọ ọ bụrụ mgbe ọbụla neke mmadụ adụsiro. No. Thank you. Thank you. Alika. So my brother. You are growing old. Yeah. Dabo Ishenwala de Oge Rabona Ije Bili Chere Ndahe Berege Wejo Bodana Bomo Wejo Bodana Bomo Kegadoptara Mukurobi Mukurobi Anawoli Jinoboda Irakwado
Ondaya Bereza Fado, Ondaya Bereza Ije, Hayabu Bodo, Dena Staramo, Otutu, Dena Staramo, Otutu. I know what we're referring to remake him, man. No, no, I told more, Mamarapa ya mana na mkpụrụ obi Mamarapa ya mana na ụwa ka eji egbu ego na bilie ugbu a bilie ya kedọtara m mkpụrụ obi mụ onwe m bụ Chineke mụ akpọrọ gị ya bụ okpukpe okwu ga-anọnyere gị tutu ga-anọnyere gị were Kawugom afise ka mụ na di bi n'ụlọ ma otu nwa abịabe ụfọdụ na nna atụ efọtụzi ya na ọ pụrụ apụ nke kasị ewe m ikwukwa n'ụgwọ di m ọ na-emede ahụ ka onwe ya na-eme ọ na-adịdị ya ka ihe ọbụla ndị be m mụ na ha so n'ụdị ha mụtara ụmụ abụọ ha mụtachara nwa ka ọ nọrọ ebe a kawugom ọnụ bụ ka ụlọ ọgwụ ọkpa ntị wetụkwa ihe ọ ya makwa ihe mee ya Dikeh. Come poi mangio? Poi quando che io Anzi, guarda, niente.
Daniel, it's already one since you came when longer. Alika, my brother, there are so many things running over my head. Dikeh again. Alika, my brother. Ada. Life has been so difficult. Life has been so terrible since the death of our father, who died many years ago in the hands of a Yoruba woman. Huh? Yoruba woman? One Yoruba? Ada? Onya meri iji nronga neche wasi isi kembo. Alika, your sisters has really suffered. I've really suffered a lot. This Yoruba woman tried pushing me out to sleep with men just to get her income. Chineke kwopụrụ ihe ọjọọ. Mba, dịka o ji ga-agba ụghalị afịa. Ụghalị business nọ. Ebezina, ama emekọta gị anya ọfụma. Ozugbo, ebezina, ozugbo. Ijele nwanyị, eze nwanyị. Abịa m ka ndị ọga aka na ntị. Obodo anyị na-akwado ije ụmụori. Inwe anwa atụ ụkwụ ebe ahụ. Ihe dị kwa were ofu. Gee ntị ka m gwa gị. O nwere ihe bụ. O nwere ma ofu mkpụrụ ike dị gị n'ime. N'ife nnekwu. Ifuru ụmụ nri a adịgo m ya ijara. Onye kere eluigwe n'ụwa enyego m nwa ikikere. Ịtọpụ ndị enyi ji na-agbụ. Ọkacha ndị a ji laptop apụ ihe ọpịpị akpọrọ Yahoo n'oyibo. Ndị enyi kere na-agbụ ana m abịa ebe ịtọpụ ha n'aha Jizọs. Ife nkwu. Ọnwụnwa bụ obodo a nwere ihe niile dị n'ime ya, mana ịnwa anwa tụ ụkwụ ebe ahụ. Ihe ọbụla ngwa gị were ya. Egwu adị atụ afọ okwute ụzọ. Ọ bụ n'aha Jizọs Kraịst, ana m asị gị ko bụpụ gị ebe. I'm not saying that I can. If you don't get up, we'll hear them.
ọkụ ga-akpọ ha mmiri Chineke nye m ego ka gote bendi ụmụasa bendi ụmụasa ọmụ onye ara akpụrụ onwe ya leka ọdọkọwa alụ ka garụba ya asị m na ọkụ ga-akpọ ha nkụ ọkụ ga-akpọ ha mmiri Chineke nye m ego ka m gote bendi ụmụasa bendi aba bendi ọkụ ga-akpọ ya nkụ ọkụ ga-akpọ ha mmiri ọkpọ nkụ ka ọ gịnị ka a na-akpọ gị mgbe ọbụla isi nọ n'isi obodo ebe ene itiri na-egwu waa na-amakpute n'ama nna m dịka ama nna m na gị chelukwa ka m jụọ ogo ife a na-emedogo ọwara bịa alịka wetara akwụkwọ ka eze gị dị ọsịmara atara m akwụkwọ ka eze m mgbe ọbụla iguru na-egwu waa na-amakpute ịmara na ebe a na-asọ mkpọtụ ebe oyiri gị ebe a na-azụ ndị ara afọ m na-enwere ihe na-eme gị ya maka na m gụrụ egwu na-abata na be unu ka iji wee kwụsị m ebe ọkụ ya ya abụghị ụlọ gụnye nke abụ unu na biko hapụgodo ihe na-akọ enwere ife mbara ịgwa gị kịta nwanne ịnarozi nke na-ewi kịta ka ifo nwanne enweziri ihe ụmụazị ji apị kịta a na-akpọ igwe a ji ebubala Yahoo a ji apị ego ma n'ihe na-ekwu enwere isi igwe onye je na be onye na-agba ife ọkụ ọchịla igwe bịa chịkọsị ya na-apị ka ọ bụ je na be onye ụzụ ọchịla igwe na-apị onye nji akpọgo azụ okpo ihe bụ okpo azụ dị ma azụ akọ mechipụgo ọnụ iso a sị gị na ihe ụmụazị ji kịta apị bụ asị na ọ bụ laptọpụ iwere ya pịa Yahoo laptọpụ kwa nna ụmụazị ji ebe isi onye ọcha fabele isi nwa bekee ego a na-asụ gba nkịtị nye ife ụmụazị a na-alụ ruo ebelufe isi mmadụ tinye na laptọpụ nwa ya bụ fa na-ebe n'isi enyemechi ọnụ nsị gị n'ebe okpo asị gị na a na-egburu isi etinye ụmụazị na-apị laptọpụ apịa ya nwanne mara Okechukwu nke anyị na ya gụrụ n'ụmụ eze ahụra praịmarị skuulu mgbe enwe nke na-emezie Okechukwu bụzi ike Okechukwu bụ onye Yahoo ọ bụ ike ka ebe ize ọgụ bụ ọgwụ chelukwa Okechukwu o sokwa apị igwe nwa ịghọtara ife a na-akọwalụ gị nsị gị na ụmụazị na-apị Yahoo abụrụzi nke obere nna hapụgoji akụkọ mmago nọ n'ụlọ ka gị na-emezi enwere ife osi ọ bụrụ dị ife osi bịa kewere m ofu Yahoo ahụ ebe anyị na-awagharị ọhịa ka ndị ara ọkpọ nkụ na alịka ebe ka ọ na-akpọkwa nkụ nwa ụtụtụ ọma ka eke unu mere ị na-ajụ m ka anyị mere ịfụrụ na ọbara na-agba m n'ụkwụ ị na-ajụ m ka m mere ka ebe ozi nwa dị oziọma Chukwu nkwusasị oziọma onye nwe m si m gwa unu ka unu mee ngịrị ka unu chegharịa ma nwee ndidi na oge Chukwu mere ngịrị ka mma chere Islay pastor kis na-ebe onye ozi Jehova iwetara ya ozi ọma gekwa ntị ka m gwa gị ozi ọma bụ nwanne m nwaanyị ozi ọma anyị na-ezi anya ya nụgharị na-eri mgbe mana akwụkwọ nsọ mana akpata onyinyo mana akpata ntalokwu ebe ebe a na-asị m na iwetara m enyi ya gwa na onye okwu nunu ịma ihe niile mma gwaga ama na ebe a gwaga maka na mbịaru ebe anyị nọ enwere ka mmụọ na-achị m si achị m o nwere ike omeme ewure m ọkpọ ebie m gị ọkpọ n'ihu
ma mechebukwa m na ndị ozi ọma na-eyi ogbongbo efe ogbongbo kootu o je yiri mgbomgbo efe eji echi ọzọ efe eji eji akwamozu negodi akpụ ụkwụ oyi dịka ife eji arụ agwụ isi avọrị avọ afọ na-erichezi ebe niile ị na-eme ozi ọma ọmụkụ na-akpa nkwụ ka anyị na-akparị na nkwụkwụ gị na-azụ ka anyị na-akparị nsogbu adịghị onye nwe mere ụlọ ebe ya mekwere ogo enyi abacha onye lara ụlọ eburu ebu chagharịanụ ya mekwara ogo alịka bịa ka anyị rụọ ọrụ na-arụ ala n'obodo ọkpọnkọ etili bata ọkpọ etili bata ọkọ ịnabụba ọkpọ etili bata kezi nke na-akpọpụtara m ụjọ oke ịlakpụgara ka ezi na-emezi n'iro oke kezi nke na-eme nna kezi nke na-eme isi m nke na-eme okoka ije ọkịta ka nwa chọrọ ịbara onwe ya uru bara nne ya na nna ya kịta ka onye ji abata be nne ya na ị na-ekwere anya n'elekere gị mara ihe na ọkpọ onye kpọ ya ajụrụ m gị ị na-ekwere ihe na-akụ nọ mba chere ma anwakwa na ana anwa nụ oko ọzọ ma anụkwa n'oko a o mee ka oge n'isi ugbu a anwakwa na anwa onye ọzọ mana kpachara oke zaa m ife njụ oge zagodi m ife njụ gịnị ka ị jụrụ ntị ọ na-echi gị a sị nga ọkịta ka nwa chọrọ ịbara onwe ya uru ji abata okokezi nke na-ajụ m otu a ị na-ajụ m eche iji ụdị ajụ a ijebe nna gị na-ajụ akwụkwọ be nna m ka ka isi akọ ntị gị gbara ọgwụ gị ṅụọ cheju ajụ a ijebe nna gị na-ajụ abe nna m ka mgbara ọgwụ m ṅụọ nche ịjụ ajụ je ebe nna m na-ajụ mba ka nnụcha ọfụma esi nche ịjụ gị ajụjụ mba ọ bụ dị nụrụ ọfụma lekwa n'afọ kedu ebe isi abata ọsị m oche ịjụ ajụjụ mụ na be nna m nekọrọ anụ mpụma hapụ na ajọ mmasị owere ba nne ya afọ a Chimo otu owere ba nne ya afọ ọ ga-esi n'iru ụlọ wee ba nne ya afọ banye m be n'ime ọkwa gị ajọ mmasị owere ba nne ya n'afọ banye m ụlọ mụ na ya ga-achịpụ Baba mụ gị mara ụra baba baba itinye isi n'ime ụlọ ata benna kiki ye agwa nke na mụ agba ọkpọ mmiri benna kiki je kun ka ọkpọ mmiri na ọkpọ nke anyị ga-agba ọkụ n'ụlọ ata baba gbagara m ụzọ baba nsogbu adịrọ onye jebere ụmụazị pụta ụmụazị ahụra ha jabụ ụmụazị unu ka na obi gbajigbo m ụzọ baba isi nna ha n'iro nwere nsogbu adịrọ mụ agara ụlọ iro onye jebere ụmụazị ahụra pụta na ụmụazị echichi dị ọra ọnụ
Umaza mo wala ye. Ay, bukan na mo marora ay. Papa nga bogin ko, papa eka mo pwede pumapang ko. Kaya gigigan mo man. Africa. Na ụmụ ifufu na afụfụ a karịa ebe a. Alika. Ama m ị na-echekwa n'ife m na-eche. Kezifo. Ya bụ gịnị ka ị na-eche? Eri mgbe ka m nọ na-eche ka anyị ga-esi wee nweta ego anyị ga-eji go igbe anụnwa anyị na-ekwu okwu ya na-akpọ laptop. Onye ka ị na-adọkasịrị onwe gị ahụ ka anyị esi wee gote igwe laptop. Chineke n'ọkpọ nkụ anyị ekpebe ekpere tụkwasị Chineke obi. Anyị ekpebe ekpere tụkwasị Chineke obi maka na onweghị ihe Chineke na-apụghị imere anyị. Alika. Uyi nye anyị ego anyị ejigo igwe laptop. Alika. Ọkpọ nkụ. Alika. Ọkpọ nkụ. Igbu onye ara. Ugboro ka m kpọ gị. Ịkpọ m ugboro atọ, azana m gị ugboro atọ. Igbu onye ara. Eri mgbe ibido ibe mgbugbu chapụleti anyị na-eyi n'onu isi na ọ bụ cross ka isi na gịnị. Ijebere blọk rosary na-eje ihe niile anyị na-eje. Kpebe ekpere niile ị na-ekpe. Chineke ọ na-azana gị iji sụsụ. Na ya bụ anyị na-akọrọ m akụkọ ekpere. Enwere ife m na-eche n'obi m. Ife na-eche n'obi. O nwere ife na-echeta bụ ihe ọma. Gịnị ka ị na-eche? Ịma ụbọchị a ka m na-aga na nke eze mmụọ nepụ anya n'ihu arụsị ya. Ewu atụ enu na ana ka ama awụsa ebe a na-eri ewu. Mụ na-asị ọ bụ na anyị ga-ejekwa n'ebe a mpịachala ofu ewu dele. Ihe wee ya n'onu wee na-agbazukwanụ. Okwu tọba ụtọ. Ọkpọ nkụ nwa okwu tọba ụtọ. Ama m ihe m ji bụ ụzọ kpọọ aha nna gị tutu m akpọba aha nke gị. Ifukwa ka ọ dị gị n'ọnụ. Chelu. Je na be eze mmụọ. Ọ bụrụ na biya n'ihu ukwu arụsị. Je kpụrụ ofu ewu ree. Ọ dịghị ka ego ewu onye ezu igwe laptọpụ a. Ọ dịghị ka onye ezu igwe laptọpụ. Alika. Negodu ka ọ dị gị n'ọnụ. Egwu anara atụ gị ịkpa afa nna m na-akpụ ya na ekekere eze. Ọ dị ka ọ dị gị n'ọnụ maka na nna gị anwụgo ka iji akpa afa nna m na-akpụ ya na ekekere eze. Ọ dị ka afọ m ọ dị ka nwunye na-eme gị. Kpacha anya gị. Asị na ọkụkọ si na ntụtụ ka ya ji eligo afọ. Iwu ọ bụ na ere ofu ewu ozuo gote igwe laptọp. Anyị kpụrụ ofu ewu lechara nwekwana ihe ọzọ anyị fụrụ anyị ga-ele. Anyị elechakwana uwe na-agbazu nunu. Ị na-ekwuru ka ya sị na echi abụrụ akwụkwọ. Ọkpọ nkụ. Ị ma kemgbe mụ na gị na anyị iji debe ilu ka ekwensu. Ihe a bụ ezigbo okwu siri gị n'ọnụ pụta. Bịa amakwa na ọhụ mkparị ka ị na-enye ya. Mba na ọ bụrụ mkparị, ana m eto gị afọ ewu. Biko bịa ka isi ebe a pụọ jeje kpụta ewu. Ọkpọ nkụ na-alịka Yahoo. Ndara Yahoo. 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 Aga m apị Yahoo. Ndara Yahoo. Ka m nwike butike Yahoo. Ndara Yahoo. Ọ bụ na butike Yahoo. Ndara Yahoo. Aga m egosi Yahoo. Ndara Yahoo. Ebe so WhatsApp Yahoo. Ndara
Aleka ife nji wee yipụ akpụkpọ ụkwụ nwa bụ ka onye ọbụla gara ịnụ mkpọtụ anyị ka anyị na-abịa ọkwa ịnụ ọzọ dị ka ibie ịma na eze mmụọ na-eme ka iko adịghị ama ama enwe ka anyị si chọọ ịtọ iwu a ọbịa isi anụ ahụ na-adịrọ na ya mere m ji bịa n'ihu mmụọ ka ụmụ mmụọ nyere anyị aka ịnụ ihe m kwuru jite ọnụ gị aka Aleka nkụta dị ya ka ịpụ ama otu eze mmụọ si eke ihe eke ịmana aga m akwụ ya ma chọta ka Ogudu akalam. Ogudu. Ogudu ngro ma eleka. Nru lori, nru la kwa. Ogudu ila luru mo ogudu. Ogudu sa lo fa lo mo ya ebo. Onye sira ya da no ye jale ye zemri. Ogudu ila luru mo ogudu ihu, ila lu lazo, ila lu lakini ila lu lakede. Ogudu otu akoni. Onye sira ya da no, o ye jale ye zemri. Ogudu deme ila luru n'ihu ila luru n'azụ Ogudu deme ihu n'azụ ila luru maọbụ n'ihu ila luru n'azụ ila luru akiri ila luru aka Ogudu adịmenye n'igwe okirikiri adịmenye ga lori enye ga lakpọ Ogudu deme Ogudu ọgbọ nkọ ịkpọkwara nwa ịghọ na nwa na-eko nwa ọnwa nwanne gị ka eku nwanne nwaanyị ọlamụọla amụọgụrụ abụrụ nwatakịrị nwaanyị anyị lia bite dị mma anya elu obere adadaba nwunye na efi a mana Aleka mụ na ya bụ ezigbo mmadụ dị ya ka anyị kwụrụ gbara gaba n'ụlọ ọgwụ arụ adịrị ya anyị ya dịbe na be nwaanyị a na-eme ọgwụ anya enu na-eme ya nna ya gbụsị ịma na abịa n'obodo mụ na ọgbọnkụ bụ ezigbo mmadụ enwere n'obodo eziokwu maka aja agụ ezigbo mmadụ n'ahịa anyị mere m bisi ka bụrụ nwa Chidimma na-ejiri arụ mkpụrụ ya dịbe na be nwaanyị a na-eme ọgwụ ma o meri ọgwụ anya elu ma nne ya bịabazie eziokwu anyị nwere ọgbakọ na Igbo na ya ka mgbadoro ka nje bịa jebe ka anyị jibekwa n'ebe anyị na-eje ngwa jee weta azụ ụka echekwana ndị ka ha gbanwa jebe n'ụlọ ọgwụ ka a na-ejebe iwe na-ebe akwadoso a n'azụ mmadụ ka akpọkọba ego ngwa ọ bụ na ruo na nke igwe m ga-ekwu ihe anya mfụ na ihe ntị nụ maka ụnụ soro ọnwa ka ụnụ akpoje na ụnụ bụ ndị ori ama ama n'obodo a mmadụ adịghị mma ụnụ ala dị achara ugo m nwa ọma m nwa Chukwu ji wee gọzie m ịfụrụ ka ị na-amasọ mma lekwanụ nwa m nọ ịfụrụ ka sọsọ gị na-amasọ mma gbamụta obere lekwa sọ mma lekwa nwa ọma m ma jide nke gị efuru otu a mụ na gị na ebe a ịma ọ na-abụ m na-afụ gị ụtọ obi na-atọ m ụtọ Chukwu nyere m ezigbo nwa dị mma Chukwu nyere m ọmalịcha nwa dị mma
nwa som ji eko ma ọ ma emedoro ya abụọ sọsọ ofu ka ede lekwa ụlọ m rụrụ gị lekwa mmanịcha ụlọ a sọ gị ka m rụrụ ụlọ o nwere gị na-ega na-azọ ya ọzọ ọma ụda adịghị ana m na-emere gị ife niile mma m ga-emere gị ka obi wee dị gị ụtọ ịfụrụ ka ị na-amasọ mma ọmụ awa obi agụda adịghị sọsọ gị ka m nwere mọmị m ngwa nwụtụkwu achala ugo m chega mkpa ibe ugbu a negode nwa m m ga-enye gị ego gị ere m ga-etu gị m ga-eme gị ga-adị mma m ga-eme gị mụ na gị mkpụpụta gị asa onye fo gị ọma n'ọnwa obi agụ bụ ife a onye n'igwe nke ata amasị ugwu a narị atụ apịtịkwatụrụ dike ọnwa na-etiri ọrụ mkpọmkpọ ma eji asụ aja ọfịa ekene dịrị gị n'aha Jizọs. Anyị na-ebunye aha gị enu maka ndụ nke anyị dị taa. Anyị na-ebunye aha gị enu maka ozi ọrụ nke ike ya n'aka anyị ga-abụ maka a sị na ọkụ nna tinyere nwa ya n'aka adịghị ya. Anyị na-asị gị onye eluigwe dịka anyị na-apụ na njem a anyị na-asị ka ị nere ya n'aha Jizọs. Dịka ikwere anyị na nkwa na ebe ọbụla anyị ji na ịga na-ere ruo oge ọgwụgwụ ụwa ọlụ gị ka anyị na-aga. Anyị na-enye iwu atụmatụ ndị iro ọbụla ụzọ ọbụla ha ga-esi wee bịa ịgba anyị mgba ime ka nke a maọbụ nke ọzọ wee mee. Anyị na-azụde ha ụkwụ n'aha Jizọs. Anyị na-ewere ọkụ eribịa ha nche n'aha Jizọs. Anyị na-asị na onweghị ngwa agha onye iro ọ kpụrụ ga-emegide nwa dịka Baịbụl si okwu n'aha Jizọs. Anyị na-eguzozi ike n'ọbara Jizọs Kraịst na-emegide atụmatụ mmụọ ọjọọ ọbụla nke ga-esi n'ala mmụọ wee bilie nke ga-apụta wee gosi na ya bụ nke maọbụ nke ọzọ. Anyị na-asị na onwere ebe ike ọzọ dị n'efu ebe Jizọs nọ. Otu anyị si kwuo ya kwubi otu a ka ọ dị n'aha Jizọs. Otu a ka ọ dị n'aha Jizọs.
na-achọ ịkọwa ọ chọrọ ịgwa anyị na ike ya na ụmụazụ a ka alaeze anyị arụwa mana ugbu a a na-eji aka mmegbu n'agha atago m ụkwa jee eze kwụọ nkwa n'ihu akwụkwọ ọra emechakwugo m gwa ya na ejiri ego akawo arụ fọ Dikeh osi na ndị nke osi na nke abata osi na nke ya na alịka na-atakwugharị nnọọ n'izuzugharị ka ebe niile ra Kọgụla m mana aha ahụ onye na-eso ya mgbe m mụrụ nwa isi m afa ya nwa abụọ pọnkụ ma jụọ gịnị bụ ọpọnkụ bụ gịnị asị m kwuo nna anyị afọ a ihe kpatara ọpọnkụ ji eme aka ntụpụ maka nne m anaghị ezu ori nna m anaghị ezu nke gị nwa ji ọ bụ m bụ onye na-ezu n'ezienu m esiena m na mmadụ pụọ maka ihe ọpọnkụ onye na-ekote ọgọdọ ya ekotere ya ihe ọpọnkụ kotere m ọ bụrụ na nne gị adị ezu ori nna gị adị ezu nne gị na nne gị na-ezu ori ka ha gbara aka ya si na agbụrụ ọkụ ikotere m onye na-ekote obodo ya ekotere ya ọkpọnkụ yubi ikotere m obodo na-eyi m egwu ha nyere m ama obodo na-eyi m egwu ha nyere m ama onye lara ụlọ ihe ya onye lara ụlọ ihe ya onye lara ụlọ ihe ya tata igwe ji ebi ego so nọ na lara ụlọ ogosi anyị n'obodo nye ndị otu agwara eme o mezuo ya bụ ihe igwe ji ebi ego bute igwe a na-akpụrụ gị ego a
Tata. Anyị ejikwa hapụrụ gị ego. Chee iche anyị na-efe n'iru. Ọ bịa gozie ya. Ka ihe ọma na-abata. Ụzọ wee mepee. Ị ga na-abawanye. Ndị otu anyị unu ga na-abawanye dịka anyị ga-eji ọbara na-abụrụ na-amaghị nwoke asatọ igwe ego a otu a ka ọbara ga-esi ruo na ya n'otu n'otu anyị wee na-abawanye igwe eji ebi ego ụkapụ nwa anyị were ọbara ya isecha ibu a nwa m nwanyị nwa gị nwanyị ofu mkpụrụ nwa m igwe eji egwu ego obi agụ ofu mkpụrụ nwa m obi agụ ekwe nka mesi merela nwa gị amanya nwa gị ụmụazị m jeje kpọta nwa dịka ọbara si ozugbo obi agụ ị ga-achịta obi ndị otu anyị na-ala azụ n'iru ka anyị na-aga a ga-eji ọbara nwa agbọghọ na-amaghị nwoke nwa agbọghọ dị ebe asacha igwe ego oge ọ banyere n'iru banye onye azụ kachite obi ibe ji ebi ego onye isi nshọt ime nwoke Dikeh odigo obodo oyibo ọbụla ịkpara afa akụrụba ha ga-abịa ebe obi agụ kata odi ka ga-ebu maka unu ka m ji bịa n'obodo a ịtọpụ ndị niile unu abụ mmụọ ọjọọ ji na-agbụ ya ka m ji bịa n'obodo a mechie ọnụ gị ahụ gị mechie ọnụ gị ọ gakwara gị mma ugbu a ịgbara ndị otu gị si n'obodo a pụọ anyị ka gwara gị onye anyị bụ ịgbakwa n'anya ọ na-achị obodo n'aha Jizọs Kraịst amasị ka ikuku bụrụ n'ụja niile n'afọ onye eluigwe ana na-ekene gị a na-ebuli aha gị elu maka onwere efe n'afọ nara ekele na nsọpụrụ n'aha Jizọs
mmụọ ọjọọ ọbụla si na moto ama ngaga a na-enye iwu ya pụọ n'aha Jizọs. A na-enye iwu moto a ga-eji alụcha ọrụ anyị bịa ịlụ na-enwere nsogbu bụ na ha n'aha Jizọs Kraịst bụ onye nwe. Alika ọkpọ agwana nga akpọzina m ọkpọ afa m ụwa ọkpọ nkụ ọkpọ bụ azụ nọ na mmiri. Afa gị bụ ọkpọ nkụ ịma na akpọ ya na mkpọbi ọ bụla ọkpọ ịchọzi isi na adazi a na-akpọ onye ya enu ọ bụrụ nkụ kpọrọ nkụ mana ịmara ịkpọrọ m ọkpọ ya ka m ji akpọ gị okpo okpo owukwa azụ ọkpọ ọgba azụ ha ncha na mmiri. Alika ọkpọ nkụ n'elu ụwa ego ijiro obi adịrọ m mma. Obi adịrọ gị mma ka onye kpasịrị gị iwe n'obodo gwa m onye kpasịrị gị iwe ka ji ebe a titọli onye a ọ bụ m na adị m na mbụ alụrụ gị ọgụ. Alika pụtawa nke a bụrụ ịkpasu iwe kezi fọ okwu mana mpa m na-ere akpati ozu. Mpa gị na-ele akpati ozu gịnị wee mee? Ana m eche na m ga-eje n'ọdụ ahịa mpa m bute ofe akpati ozu anyị eburu ya gaa n'afọ garee ya ebe anyị regere ewu ego anyị ezuru anyị buru ofe akpati ozu lee ya ka anyị were ya mezuo ego nwee ike gote igbe anụnwa a na-akpọ igwe laptọpụ nsị gị na otu anyị na-ene m na ara Yahoo na-agbazi m. Ikwuchago fichapụ ife dị gị n'ọnụ. Ekele dịrị Chineke na ifichapụrụ ife dị gị n'ọnụ ka ọ dị nnọọ ka ọ bụ n'ife abụrụ ife ikwu nya mmụọ bụ Alika nsolu gị iburu akpati n'isi ala m etile go na akpati mba ala m eyi go na akpati ọkpọ nkụ gopụ m. Alika isi m gopụ gị si gị gopụ m akpụ mmiri n'ọnụ gba gị ya gopụ m adịghị m ele akpati. Nsogbu adụrụ ebe isi na ị ga-eso m dere akpati m ga-aga kwụsị ị na-aje na be nwoke ma isi na ọpa ntị mma gị ka ị ga-achịtarị ọ bụrụ na ọpa ntị mma gị ka ị dere bịa kasị ebe afọ n'obi adịrọ m mma na-anọzikwa ebe anyị jebe nwere ọdị mmiri ahụ ọ dị ka ya sị na ejiri ugodo kpochisie ụzọ eshie amara m ka ya esi m ya. Ma nwaanyị ahụ m gwara gị okwu ya nwaanyị Poland ahụ gwara gị ọkwụ m 300,000 pounds na-enyere ya 500,000 pounds. Nwaanyị ahụ mba ni ala nwaanyị eziokwu nwaanyị awụrụ m n'ala. Nwaanyị nụwa jere n'ụlọ akụ ka ọ kwụzie 500,000 pounds ahụ m gwara ya. Ndị ụlọ akụ akọbara ya akụkọ kasasị ọrụ ihu ọrụ emebisie. O wutere m achọrọ m ka mgba mbọ fụ onye isi nchụaja ka mgbazie na obi adịghị m mma. Okwe nwaanyị chọkwa ịkwụ m ụgwọ mụ na nwaanyị kpasịa o jekwe n'ụlọ akụ ahụ fụ akụkọ ahụ udo anyị kwesịrị ịfụ onye isi nchụaja ka mgbazie na obi adịghị m mma. Nye ọbụla o yeri ya rie ife ọbụla o yeri ya rie obi adịghị m mma. Dịka ya sị na akpochiri ebe ọbụla ebe niile akpochisizie mara gwaburu nje na achọrọ m emesi ha ana ka m gadara ha echichi na be anyị. Emeela m ihe ọma dị iche iche n'obodo gbafego m ụmụ okorobịa obodo oyibo gbapụsie mmiri mesi ihe ọma eribe ji na be anyị. Ha na-eweta ego ihihi na-atọ nye ndị eze nye igwe ewere na-ehi eri ji ka ha chọkwa na ofe ihe ọma mere m.
mana ọ mana afọ nna achọ udu ọ mere afọ nna achọ udu nwanne mmadụ dịka otu mmena gị si were dị adị ibe ezigbo mmadụ afọ gị ahụ na-amasị m ama na igwe eji ebi ego money making machine bụ ezigbo afa mana ọ mere afa m chọrọ iwere bi igwe achọrọ m iwere udu eji ebi ego udu wanụ ihe akwụ m ụgwọ na-achọrọ m udu ihe akwụ m ụgwọ a na-enye afa na nkịtị ọ bụ na udu na-echọrọ ime nke m ya bụ n'ụmụ uri n'Igbo niile mmewere n'Igbo niile jidezie na bonu udu bụ udu ịdagie nke a ka ị dara dịka ị na-aza gị ndị chere obodo anyị ka chere obodo anyị chere ụmụ uri na-aza udu ego wa ọzọ na-ekpede ka ya nwere ego ịkpọrọ afa m na-eme afa m ndị gị anya ihe ọba ihe na-emekwa mmesịa ya mgbago elu gara sọrọ jenarị ọbụta ofu udu ego n'ala Igbo niile na bụ ka mụ azaba n'Igbo niile Eze Jesus onye mmeri amama o amasị amama o amasị amasị amama o amasị amasị Eze Jesus onye mmeri. Biko ụmụnne na ụmụnna m anyị bụ ndị ozi ọma nke Chineke maka a na-ekwu okwu Chukwu ihe anyị na-ekwu maka ya bụ Jizọs Kraịst maka ọ Jizọs bụ okwu Chukwu a na-ekwukwa n'okwu maka Jizọs anyị na-ekwu okwu Chineke n'oyiyi mmadụ maka Chineke Jizọs bụ Chineke a na-aha akwara ya bịa n'oyiyi mmadụ ya ka anyị na-ekwu n'egbughị oge ihe anyị na-ekwu tata bụ mmadụ inwere onwe ya ya bụ isiokwu anyị tata ebe anyị jikwa mere isiokwu n'akwụkwọ nsọ bụ Jọn isi nke 3 amaokwu nke 16 ebe na-asị maka Chineke fụrụ ụwa n'anya o ji wee zite oji ọkpara ya otu ji ọkpara ka ọ fụrụ n'anya na onye kwere na ya ga-enwe ndụ nwebiga ya oke mana onye kwere na ya ga ọ ga-eme gị ọ ga-ala ya ka anyị ji wee maka ya anyị na-asị nke ọ bụla ị na-eme aka gị ọdị n'ife ọjọọ chegharịa tụkwasị Chineke obi ị na-aga alụsị tụkwasị Chineke obi maka ọsọ Chineke bụ ya bụ ejecha ọgụ anyị na ebe a ihe a bịara bụ ndị mmụọ ọjọọ ji aka ndị mmụọ ọjọọ kere agbụ anyị na-atọpụ ha n'aha Jizọs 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 ndị ọbụla mmụọ ọjọọ ji aka ọwa alụsị mmadụ tinyere ha ebe a ejike iwe kpọchie ha anyị na-enye iwu n'aha Jizọs Kraịst ndị a nwere onwe ha n'aha Jizọs Kraịst ndị a nwere onwe ha n'aha Jizọs Kraịst ndị a nwere onwe ha tụkwasị Chineke obi o nwere ife ọ na-apụghị ime onye nwa bụ echeche ọgwụ n'ihe niile achọrọ m ịma onwe ọya ji gị aka ọya ọgwọgo gị si n'aja omego gị echeta ebewe omego gị gboo gị were isi gị chụọ na achọrọ m ịma mana ihe m chọrọ ịgwa gị bụ na ọsọ Chineke bụ onye ga-eme ka ị nwere onwe gị a na-asị gị ọ bụrụ na ị kwere n'okwu Chineke dịka Jọn isi nke 3 amaokwu nke 16 wee kwu n'aka ha bụ ndị kwere n'okwu ya ndị a bụ ndị ga-eketa alaeze Chineke ma ndị na-ekwere n'okwu ya ndị a bụ ndị gara n'iyi a na-asị kwere n'okwu Chineke n'ahịa n'aha Jizọs tụkwasị ya obi n'aha Jizọs nsogbu gị niile ga-ana n'aha Jizọs nsogbu gị niile ga-ana n'aha Jizọs ka ekpe ekpere ọ bụ n'ike na ọbara Jizọs onye eluigwe nke 3 anyị na-ebuli aha anyị na-achọ gị mma maka nwere ife na-apụghị ime anyị na-asị gị n'ehi a nara ekele n'aha Jizọs lekwa ndị ọrụ gị ndị were gị tinye n'aka gị ha anụgo okwu gị tata a na-asị gị onye eluigwe ekwe na akụ mkpụrụ akụ n'ime ha ka ọ dị ka mkpụrụ dara n'ụzọ nnụnụ ufe bịa buli ya ekwena ka ọ dị ka nke okwu kpara
anyị na-asị eze n'Igbo onye ka ha nụrụ okwu gị ka okwu gị amịta mkpụrụ n'ebe ha n'aha Jizọs ka ha nwere nwe ha n'aha Jizọs ndị ekere gbaa nwere nwe ha n'aha Jizọs nke a ka anyị kpere bụrụ n'obi na Chineke bi n'igwe asawanye ekpere n'aha Jizọs ka bụ onye nwe Lọlọ dị mma, oriakụ m esowo m nwa. Lọlọ, nke mere na ụgbọala gị ahụ na-ebutebeghị ya, afọ m ya na ime ụlọ ụnyaahụ. Ke nwoke ahụ ọgwụla m. Mụ kpọọ ya n'ekwentị, ọ sị m bịa echikwa ọ na-akọ ya eri akọ ọkọlụgbaga. Amaghịzi m ihe m eme. Bịa Taiga, ị ga-agba mbọ ka ọ n'ofu nwoke na-arụ ụgbọala Lọlọ ka amara ihe mere na o butebe ụgbọala ahụ. Ma ọ bụrụ na ụgbọala ahụ na-enye gị nsogbu, hapụ ụgbọala ahụ ka m zụtara gị ụgbọala ọzọ. Ọ bụrụ eze hapụ ya ka m zụtara gị nwa n'ime gị machin igwe eji eji ego. Ihe ọ bụla ị chọrọ n'ụwa m memere gị. Lọlọ m, oriakụ m. Kedu nwunye m na-ebere akwa? Mami, kedu ihe ọ bụ? Kedu ihe na-ebere akwa? Nna ga na-elofu ndị ọgba Adaeze. Nna ga na-elofu ndị ọgba Adaeze. Ebe ezina biko. O zuola nnọọ. Ọkwa ịma na Chukwu gweta, Chukwu egboro. Ekweghị m. Ọ bụghị otu a. Ọ bụghị nke Chukwu, ọ bụ nke Chukwu, ọ bụ nke Chukwu. Jide onwe gị aka biko. Hapụ ị na-ebe nkịta. O nwere ka izu ebe akwa Adaeze alaghachite azụ. Ọ lago na ọ lago. Ọkwa mmụọ m nwaanyị ka ọ bụ. Biko ozugbo. Achọrọ m ka ị na-ebe akwa. Ebi na Adaeze alagono. Ọkwa mụ na ka m jide n'oge. Ibebazi akwa na-arapụzie mụ a. Kedu onye mụ na ga anọ? Kedu onye ga-erizi akụrụba m? Ego niile m kpataziri kedu onye ga-erizi ya? M ga-ama ife m ga-eme ife a. Ebila nnụ biko, ozugbo, jide onwe gị aka. Ozuola biko. Ozuola. Chọrọ m ka ibezi akwa ọzọ.
nwoke m si na moto agbatuo n'ụgbọala m chọrọ ịfụ gị. Ya nwoke m pụọ n'ụzọ ụgbọala m chọrọ ịfụ. Mo ní mẹ́tí mẹ́sẹ̀. Nwoke m si n'ụgbọala agbatuo chọrọ ịfụ gị. Si n'ụgbọala agbatuo. Ana m obi ego. Iwelu. Ya nwoke m mechie ọnụ gị a. Ọ bụrụ na ọka m chọrọ ịfụ. Mo ní mẹ́tí mẹ́sẹ̀. Ọ mụ nwe obi agụ. Mana enwere m obi. Ntaa gị. Ịma mkpụrụ gị anya. Mo ní mẹ́tí mẹ́sẹ̀. Mo ní mẹ́tí mẹ́sẹ̀. Chetakwa na tụrụ ngede bụ egwu ndị mmụọ. Imetụrụ m aka. Ilechara m anya. Iwe si n'ọgwụ ada m nwaanyị ga-eso. Ịbịa igwe. Kpafuo. Ọmụ ka ị na-atụ kpafuo. Ọnụ ụzọ. Ọmụ ka ị na-atụ ọnụ ụzọ. Mo ní mẹ́tí mẹ́sẹ̀. Ifuru egwu ị na-akụ kịta. Mụ abụghị. Mụ afụghị ụzọ gbaa gị. Mụ agbaghị egwu karịa gị. Taa. Nwere ozi. Gbafuo. Ọmụmụ obi agụ. Ọmụmụ obi agụ na-enwere m obi. Adị m ga-egosi ya. Ọ bụ ibido gị egwu a. Anyị ga-agba ụzọ. Anyị gara agbasi gị egwu. Ka mgbabasie ya. Mgbabasie ebe ọ ga-ekwu na ga-abụ. Ka mma ndị oge ya bụ oke. Nsogbu adịrọ. Njem mụ na na-abụ ọdụdoro steeti. Anyị agbasa ya nke bụ oke. Ọ bụ nwa obi agụ. Ihe egosi na-enwere m obi agụ. Okwe na-agbaji ọsọ. Na-agba na-aga. Anyị na-emụ na na-aga. Mara nke na-abụ nke bụ oke. Nsogbu adịrọ. Ndị isi ekelekwanụ m ọzọ. O mekwara na ihe m nwa ha bụ mmụọ ụlọ igbe eji ebi ego money making machine. Mmiri ihe nsokwara ya. Ihe nsokwara mbịa ya amasị ụnụ. Maka na asị na afọ dị mkpa afọ ogologo ime ya. Ụnụ elekwanye anya n'obodo, ụnụ ji amakwanye na mmụọ bụ mmụọ ụlọ. Lala ma gbalị ọfụma. Lala emegasị ihe nne kwegasịrị imesị n'obodo. Ihe a na-eshi m ụra bụ emere echichi nshọrọkwa unu shibe m igwe na ndị isi a. O mere echichi masịrị m nshọrọkwa unu shibe m. Unu leba ihe anya ọ bụrụ na ọ dị mma agọzie m na echichi ahụ afọ echi ahụ nshọrọkwa unu shibe m. Igwe ekele m o. Igwe jebi ego. Igwe. Ndị ichie. Igwe. Kama m na ntị na-ebu ibu karịa. Igwe ntị ndị mmadụ n'ọbịa. Anyị n'oji nri. Ya mere asị na oche ofe ya dị ezu. Na ntinye ya ọnụ bie ya kịta. Ọ nwere ike mepụtacha ya na-eji karịa ya. Ọkama na onye ọbụla tinyere ọnụ kwuo n'uchu ichie okwute ọkụtọ. Ichie okwute ọkụtọ. Okwute ọkụtọ. Igwe dịka isi kpọọ m na okwute ọkụtọ ekpebi ya ego. Ya bụ nwata ọ ga-egogo n'ife ewu na-eri, mana achọ m ka ime ka ọ ghọta na ife gbasara echichi dị na anani abụrụ egwu achị ụtaba n'aka ma ọ bụ ọsọ nwaanyị na-agbajide aka ana n'aka. Mba na ọ bụrụ eme na ọsọ ahụ bere ọsọ ọ bụghị ya ma ọkwa na ọkụ awa ngadanya
mba ọ bụrụ ọgụ nne na-agbara nwa ya igwe ihe m na-arịọ gị bụ ka ị kọwatara ya na ejiri ọbara ego akawo arụ fọdụ onye na-achọ ka echie ya echichi na anụ ụmụ ekwoghị aka ya aka maka nwa ọbụla na-akwado na-amụ ka esi arị ekwo na-esi ise echichi na ana ụmụ nri abụrụ egwu achị ụtaba n'aka ya kọwatara ya na ejiri ego akawo arụfọ dịka gbọ okwute ụtọ ụnụ a na-adabaghara uko okwute ụtọ ibe mekwanụ na okwu ụtọ mma kwụrụ ọtọ nke m ya ejidokwu mma nwa anyị nụrụ ya igwe anyị nụrụ ife okwu a sị na a na-ata azụ ebute ụkwa na nkwụ ọfọta acha ata bụ arụ anyị anụgo ife okwu mana nje na-abụghị eri ichie na igwe ama m ụfọdụ na-asị akwụsịrị ide otu a mana ama akpaghị igwe baga n'ihu ihe tụrụ mgba yọmgba awa ọ ga-agarịcha ụlọ anyị bụ ndị isi eluigwe anyị aka ntị ọ na-akọwa na a ga-eri ọna mana ọ ga-abụ ụtụtụ ụka onye ibi si n'eze ndị ichie na-akọwara gị na ọ na-abụ ebili laa azụ ọbịa ihe mee bụ na ị ga-ana anyị adịgo ihe gwara anyị ọ dị anyị n'obi ka ndị ichie na igwe jikọ isi ọnụ ị ga n'ozi anyị oge adịghị anya n'ebe anya bụ echighara iju ekwe igwe ị ga-achịta isi efelekwa nụ ana m aṅa ntị ka m nweta ezigbo ozi n'aka ụlọ gị na-ewute gị obi adịrị m mma gịnị mere igwe eji ebi ego emego m ife wutere m nke wutere m nke ukwuu ofu mkpụrụ nwa m ofu ada m ofu nwa m ji afụ ụzọ ka ọ napụrụ m ekwetere m na nke a ekwetere m obi agụ duru ndị otu anyị a igwe eji ego si ya mara n'ọnwa gị nwaanyị and ịmanya ndị otu anyị na ha ala azụ enwere ihe ị ga-eme igwe ji ebi ego ihe ole imerie emerie ndị otu a ọ bụrago mụ abụọ isi nchụaja ga-ekuru buru ogbochi n'elu gị maka ime igwe ji ebe gị ihe ọ bụla onwere ife ị ga-eme m ife m na-ekwu okwu bụ mkpụrụ ada m nwaanyị nwa m ji afụ ụzọ gị na-agwa m ife a onwere ife ị ga-eme m obi agụ na-enwere ihe mmụọ abụọ isi nke hapụrụ ime gị ya bụ ndị oke nwere isi nke ọbụla nwata kwuo ọrụ si ya gbagbuo oke isi enwe ihe ndọta pụrụ ime gị anụ abụọ isi nchụaja hapụrụ ime gị ihe ọbụla ya bụ ịkpọrọ m ịkapụ
from Ichabod. Akam. Igwe Jebiego. Igwe Jebiego. Igwe ya dị o. Ị na-eme anyị, ị na-etinye anyị nkala n'arụ, anyị jighị n'anya isi. Ịma na asị na ebe na-akpọ onye ka o si eme. Asị na nwata kpọchaa aka, usoro ndị ọgaranya ihe. Iji bịara tọrọ anyị ụtọ. Maka na ọ kwenyere anyị ozugbo ọgwụ. Anyị wee leba anya anyị ọfụma. Sị mkpana nwatakịrị ya agaghị abịa nyocha anyị abịa adịghị ya gbaba ya aka. Asị na onye ayọ na-ekwu ya mana ọba aka. Ndị ka anyị kesị ka anyị nọ. Anyị ekwekọrịtago na anyị ga-eji echichi. Echichi mana nke ka ị ga-ebu ụzọ gwa anyị nkịta ya ka ị chọrọ ịsa echichi ya gwa anyị gawa n'ihu. Ọ dị nnọọ. Igwe Jebiego. Igwe Jebiego. Igwe ile ya akpara akpara na-agọta. Asị na ndị kwuru ka ọ na-eme. Ihe bụ ndị isi a nwee. Mmemmekwa ọzọ. Mmemmekwa ọzọ. Mmemmekwa ọzọ. Isi ya eji were ebi. A na-ebi. Ọ na-awụsisi amasịkwa na na-ebe. Na chiri na-eme onwe ife ọ na-ada ma nkịta ya awụnem. Ọkpụkpa n'ofu mmadụ nwoke kpọkọta ofele obodo oyibo. Igwe efụla. Igwe n'ifo. Aka m emi ya. Ofe mmiri. Mana ya dị mana kwa na ọnụ ọkpa dịgwa. Ichie obodo ụtọ.